Igbo n'ụbọchị tata. Ibe anyị na-ekwu okwu ya bụ na anya ajọ mmụọ na anya ajọ mmadụ aghara ahụnata ya ebe ọ bụla ị nọ, gị nwa onye Igbo. Ibubo ka m na-enye gị n'ụtụtụ, ndị ilo ofu ụba na-ama jijijijiji. Ibe anyị na-ekwu okwu ya bụ na ọ bịara igbu anyị ya egbu onwe ya. Ka anyị na-enye ụlọ ọjị, ka anyị na-atụ mmịa n'aha ndị Igbo niile nọ n'ebe ụwa sọtọrọ, wee na-ekwu na ọ ya-adịrị anyị na mma n'ụtụtụ, ehihie na abalị. Anyị wee na-achịkọta ebe anyị na-ekpe n'ụtụtụ, wee were ọfọ dị ile, ọfọ ndị Igbo niile dị m n'aka, maka ọ mụ nwa aka ji ọfọ Igbo niile, wee na-ekwu na ebe nna ikpe n'ụtụ na ọ ya dị ile na ka anyị gọrọ ya ka ọ lee.